Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ zutere nwatakịrị aha ya bụ Chinedu, ebe ọ na-egwu egwu n'ajarị ugwugwu. Ọ ritụrụ jụọ nwata aha ajụjụ ole na ole, chọpụtakwa na o nwere uche karịa otu o lere anya. Ọ naghị eje akwụkwọ ma o toruola ibido akwụkwọ na-agụ ya, ma ndị be ha enweghị ike ịzụ ya n'akwụkwọ. Ha bụ ogbenye ọnụ ntụ, ya bụ na ha enweghị tụrụracha. Ebe erimeri na-ara ha ahụ inweta, ha anaghị arọ nrọ iziga Chinedu akwụkwọ. Ehi enweghị ọdụ ka a sị na chi ya na-achụrụ ya ijiji. Nke a bụ eziokwu. Akụbụzọ bịakwutere nne na nna Chinedu gwa ha na ya chọrọ ka ya na Chinedu biri n'Abangwu, ka ya nyere ha aka zụọ ya n'akwụkwọ otu ya nwere ike. Ọ sịrị na ya ejirila anya ndị nkụzi ji ahụ ihe chọpụta na Chinedu bụ nwata nwere uche, nke bụ na akpachapụrụ ya anya o mee ihe n'akwụkwọ, n'ihi na ọkụkọ bụ oke na-esi n'eju. Nne na nna Chinedu amaghị ihe ha ga-eme. Ọṅụ juru ha obi n'ihi na ihe ha na-achọ n'uko elu ka ha hụrụ n'uko ala. Nna Chinedu sịrị, "Chinedu nwa m, onye nkụzi abụrụla chi ị hụrụ anya. N'ezie, aha agụrụ onye na-achọje ya. Nna gị enweghị ego iji zụ gị nke ọma, ma ọ dị otu ihe dị oke ọnụ o nyere gị. Ihe ahụ bụ ezi aha. Ọ bụ chi na-edu gị dutere onye nkụzi a. Jikere iso ya laa Abangwu taa ma ọ bụ echi, n'ihi na o kwuola na ntị anyị niile na ya ga-azụ gị n'ụlọ akwụkwọ." Nna Chinedu sikwara Akụbụzọ, a sịrị na ọ na-abụ enye nwata ihe karịrị ya, ọ jụọ enyere ya nye onye. "Amaghị m otu m ga-esi kelee gị. Ịhụla ka ịhụnanya dị anyị. Otu isi kwuo ka gị na Chinedu biri juru anyị afọ nke ukwuu. Ọ bụ ebe m bụ nwa agbọghọ chọrọ ịgaruo di ka a kpara m mkpa. Ọ bụ Olisa ga-akwụ gị ụgwọ. Otu arịrịọ ka m na-arịọ gị, ị mara otu ị ga-esi zụ nwa nke gị, si otu ahụ zụọ Chinedu. Asọla anyị anya o mee ihe ọjọọ bara ya mba, ma ọ bụ nye ya ahụhụ. Ọ bụrụ ihe kwesịrị ụtarị, were ụtarị ha ka ya dọọ ya aka na ntị. Na-enye ya ọrụ ọ ga na-arụ ka ọ mụta na aka abụghị aja aja na ọnụ agaghị abụ mmanụ mmanụ. Ihe anyị na-akpọ mmegbu bụ ịwọ nwata nri na ịsọ ya ọnụ." Chinedu gbara naanị afọ 9. Nke a bụkwa mbụ ọ na-ahapụ anyị gaa obodo ọzọ ịga ibi. Biko gbanịa na-eleta ya nke ọma. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ka anyị dobiri ya bụ ụbọchị ọzọ.